nke onye chiri na zere. Ọdịnala nke taa bụ mụ na gị na-abụ gị nwa nwoke gị nwa nwaanyị na-ege okwu m ịghọta ma ọ bụ matakwa na ụwa anyị nọ n'ime ya bụ ọrịrị, na ohu onye ga-ebi ụwa a forever, na ụwa bụ ndị na-eje eje, ndị na-ana ana. Mgbe ị bịara ụwa alụọ ihe iji maka ya wee bịa, na wee pụtakwa ọzọ. Gbaa mbọ tinye nkụzi m n'ọrụ, like ya, share ya ka ị wee nyere ndị ọzọ aka, na ọ dị ewepụ ego. Anyị nyere n'ụwa nwere purpose anyị ji wee bịa. We have missions on this earth. Ka ị mara n'oge ihe ọbụla ị na-eme n'ụwa ka ị wee na-echeta na otu isi wee fụ amụrụ nwa ọfụ n'otu a ka isi wee gụ mgbe ị bịara ụwa, na o nwere ihe iji wee bịa, mana o nwere ihe ị bịara ịbịa menụ. Ọnwụ ịfụrụ a na-anwụ abụrụ ihe ọjọọ, mana ebe ọ na wee bụrụ ife ọjọọ na ị bịara ụwa na o nwekwa ha ịrụghị ọrụ anyị iji maka ya wee bịa, na ọ n'ime nwụkwa anwụkwuo ka ịmakwa na afụ sie na ife ana na-asọ nsọ, maka ka oge ahụ ị kwesịrị iji wee nyere onwe gị aka iwere ya na-ezuzu ezuzu, na-enwere mmadụ antaji anya, chefuo na o nwere ihe iji maka ya wee bịa ụwa. Maka na ọ bụrụ na ị na-enwe echiche n'ime gị na o nwekwanụ ma ịnọkọta iju onwe gị ajụjụ, kedu ihe m bịara n'ụwa a ịbịa mee, ọ ga-eme isi gị akpakawa ọnụ. Ị ga-anọzi na-eche kọmedi ị ga-enene ka ị mụọ amụ, ma ọ ka ị ga-esi wee nweta ego. Ị na-echekwa ka ị ga-esi wee nyere ndị mmadụ aka? Ị na-echekwa kedu ihe ịbịa n'ụwa a ịbịa mee? Ka iche n'ụwa na ihe ebie forever. Agwara m unu na ụwa anọ anyị nọ n'ime na ihe anyị niile bụ ụmụ anyanwụ, ụmụ okuke, nọ nne Chukwu bụ chi ọmụmụ, bụ nne anyị. Ha nyere anyị okike n'aka, were anyị ha nye n'aka okuke bụ Chukwu nna, na-elekọta anyị anya. Ka ị mara na anyanwụ ị na-afụ bụ otu a ka ndụ anyị si wee dị, na anyanwụ na-etie n'ụtụ wee pụtachaa wee daa. Otu a ka anyị nwa si wee pụta ụwa. Anyị mgbe anyanwụ na-eti, ọ na-eme ife akọ n'ubi aga ọfụma. Many things anyanwụ na-arụ, maka na anyanwụ afọ na bụ na anyị dị ndụ. Without anyanwụ anyị ama na-eri ife, anyị ama ndị ndụ. Otu a ka mụ na gị na-abụ ji wepụta ụwa ka anyị bịa rụọ ọrụ. Anyị rụsịkwa ọrụ anyị ga-arụ, anyị na mmụọ jee refresh ya. O nwere ike ọzọ anyị apụtakwa, ọ bụ nọọ ihe ọzọ ka anyị na-abịakwa ịlụ. Ka ịma na ụwa bụ ọrịrị, na nkụzi m bụ ka iche echiche banyere onwe gị. N'ihe a bụ nkụzi m a taa akwụkwọ ọdịnala. Na mgbe ibido chewere onwe gị, chewe echiche banyere onwe gị, banyere ndụ gị, ị ga-ebido ghọtawa onwe gị. Gaa n'ihe ndị mbụ nkụziri, ị ga-amụta ihe na ya. Like kwa, share, sonyekwa m na YouTube Meche High Star, subscribe ọ. Na-esonye m oge niile
iwe na-ege ihe nna nkụzi na ọ ga-enyere gị aka ịghọta onwe gị na nkụzi mgbe ife ga-enyere gị aka na ihe niile ahụ ị na-achọ ma protection ma ịghọta onwe gị ma ife ọma dị na nkụzi m na mgbe ị ghọtara onwe gị mmadụ chi gị ife ndị a niile eji nwe ha na-emepe na onwe ndị dị na ha ga-abụ ọgaranya ọ bụrụ na ịgba ha mbọ ọgaranya ha ama mpụta ife ka ị makwa na ihe niile nwere oge na ihe ị na-eme na-ayọkwa okesi a nyere gị aka oge eluo ọ mee na ndụ gị achụna ya n'ike ndị niile ife kpatara ego ma ndị na-eme ọfụma otowa bidoro nọọ inwe ndidi a sị gị na ego dị n'akara aka ọ bụghị jinọrizi ya nọọ ego adị n'aka mba ya agba ịgba mba ahụ ego ahụ epụta aka nyiwe na nwa ka ịmata chi gị onwe ike wee dịrị gị na mma pụsasa nkụzi ma laik ya gbaa mbọ tinye ya n'ọrụ nọ maka ọdịna mma gị daalụ.